Kpakpando Language Hub Igbo Christmas concert coming up on the 19th of December. Yes, every child coming for that concert will dress up in an Igbo regalia. I get even Igbo red carpet. Yes, guess those coming for this concert. I were Frank Edwards. I were Emma Revelation. Oh yes. I were Sister Lillian Nage. Oh yes. Ada Kirikiri shall be there, and many more Igbo Christian celebrities. Please bring your children and let us come and serve Jehovah and worship Him in spirit and in truth. Dalolo. Ndị Igbo kwenu. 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 Ọ bụ mụ bụ nwunye Maazị. And ụmụaka unu na-afụ ebe a bụ ụmụaka Kpakpando Language Hub Mass Choir. I bụ the one and only language hub ebe a na-akụzi asụsụ Igbo online. Ụbọchị taa anyị nwere dancing competition. Anyị nwere ọtụtụ steeti ndị eji ndị Igbo wee mara. Ndị mbụ, ndị Abia steeti bụ ndị a. Ndị Aba kwenu! Ndị Aba kwenu! Ndị a bụ ndị Imo steeti. Ndị kwenu! Kwenu! Ndị a bụ ndị Enugu steeti. Cha Enugu kwenu! Enugu kwenu! Enugu kwezo! Ndị a bụ ndị Anambra. Cha Anambra kwenu! Ndị a bụ ndị Ebonyi steeti. Cha Ebonyi steeti kwenu! Kwenu! Tata anyị na-enwe ndọrọndọrọ ndị mara kacha agba egwu. Ọ bụ ndị Abia, ka ọ bụ ndị Imo, ka ọ bụ ndị Enugu, ka ọ bụ ndị Anambra, ka ọ bụ ndị Ebonyi. Anyị ga-ama tata. Dịka ndị egwu na-enye anyị egwu, ya bụ ndọrọndọrọ egwu ga-ebido. Ndị mbụ ga-apụta bụ ndị Abia steeti na Anambra steeti. O setienu, nye na anyị egwu. Have you registered your child for our Igbo Christmas camp coming up on the 15th to the 19th of December in Lagos, Nigeria? Go to the link in my bio and register right now. Dalono. On the Abia State, Mary. On the Anambra, Mary. On the Anambra, Mary. Oh, kwa hakuro kwa unye Maazị na-ekwu. Ngwa, ndị ọzọ ga-apụta bụzi ndị Imo steeti na ndị Enugu steeti. Ngwa. Ebonyi ga-apụta soro ndị Imo steeti wee gba. Ngwa bịa chịpụnụ ya. Mary. Ndị Igbo niile mgbe
mgbe niile si Anambra na Imo steeti wee ihe a na-adọ enwe ihe a na-adọ nwa gị chọrọ ịnụ nwaanyị isi ngwa gị ọ bụrụ onye Anambra don't go to Imo steeti ọ bụrụ Imo steeti say don't go to Anambra ngwa anyị chọrọ ịchịpụ ya na Kpakpando Language Hub ndị Anambra ga-apụta ha na ndị Imo steeti akwapụ ya achịpụ ya Comment the winner in the comment section. Remember to like, subscribe and share our page to other people. Machitakwana, if you want to learn Igbo language, come and join us in Kpakpando Language Hub online classes. Dalono.